Nke mbụ anyị ebido na ekene m unu tata oo, ekene ọmanụ. Daalụnụ ndị nke m, ekene ọmanụ. Anyị abịakwa ka anyị si abịa, ka anyị gaba n'iru n'agbanyere, maka ama m na etufuela m n'oge, mana ama m na unu na-anụ unu m, ana m anụkwa onu unu. Ana m asị unu niile bụ ndị bịanụ, ndị ozi m a na-adị mkpa, ndị na-abịa nọnyelụ m izu ọbụla, ana m ebunye unu ukpe ekene, maka na ajụjụ ka a jụrụ wee jụta, wee jụta ife ọma. Ofu ajụjụ a ka anyị nọ n'ime, maka na anyị bụ ndị na-ajụ ajụjụ, chọọ ka anyị malụ ndị anyị bụ, ka anyị malụ ife bụ Igbo, malụ onye bụ Igbo, malụ ndị bụ Igbo, malụ ifefa ji dị mkpa. Ana m ekenekwa unu n'ofu n'ofu, ndị nke m, ndị ọma nọ, maka na ụlọ akwụkwọ ka anyị nọ n'ime, ndụ ka anyị ma bụ nkụzi ụwa na onwe ya bụ ụlọ akwụkwọ. N'ụlọ akwụkwọ nke anyị nọ, anyị na-amụta ife, maka na ọ dị mma ka onye dị ndụ na-amụta ife. Ụbọchị ọbụla chifolu ma onye dị ndụ enwero ife amamife ọ tụkwasị n'elu amamife nke ọ nwere enwe. Ndị Igbo gwara ya na nke a bụrụ ezigbo ndụ ya nọ n'ife ịmụta ife a ka anyị ji abịa ya, maka m ji wee na-ekene unu nke ọma. Unu bụ ndị ozi a na-amasị, si unu deme, daalụnụ, maka nọọ maka unu ka m ji apụta. Ọ bụrụ na unu kwụsị ige ntị, unu kwụsị ịnụ ife m na-ekwu, agaghịzi m enwe onye m na-agwanụ ya bụ okwu. Maka na unu na-ege, maka na unu na-anụ, maka na ọ na-amasị unu, ọnya ka m ji apụta. Ana m ekenekwa unu n'ofu n'ofu, wee na-asịkwa unu elofukwana na anyị niile bụ ndị Igbo, na ọ nwekwara iwu okike ji anyị. O nwere iwu okike ji onye ọbụla bụ onye Igbo. Iwu okike a ji onye ọbụla bụ onye Igbo bụ na anyị nwa ka ọ dịlụ, dịka Igbo si gwa anyị, dịka okike ụwa nke ndị Igbo si gwa anyị, na ikwu amalụ ibe ezie, ikwu amalụ ibe ezie. Anyị nwa ka ọ dịlụ ime ka ndị nke anyị wee nwata ife ndị a anyị na-abịa akọ. Anyị nwa ka ọ dịlụ ime ka ndị na-amarọ wee mata ife ndị anyị na-abịa akọ ya. Na etu a o si dị m uju n'obi ịbịa na-akọwa, na-akọwala unu na mụ na unu a na-atụgharị uche, maka na m na-ekwu, m na-amụtakwa, maka na unu ama nghọta nọ a na-ekwu ụbụla a na-emeghe, ọ na-anụmamụtakwa ife ya. Na ọtụtụ ife na-amụta n'ozi a na-abịa ezi unu, unu nwa na-amụtakwa site n'igekwa ntị n'ife m na-akụ. Ka m na-asị na etu a ka ọ ga-adịkwa mma ka ndị ọzọ na-amụtakwa ya. Ya na anụ m asị na anyị niile bụ ndị ya, ndị ụmụaka agụnyere ọkụ a n'aka, na asị na ọkụ agụnye nwata n'aka na ọ dị elegbue ya. Na ọ bụrụ na anyị na-amụtakwa, ka anyị malụkwa na anyị nwa ka ọ dịlụ ịkụzikwalụ ndị ọzọ, imekwa ka ndị ọzọ malụkwa ife ndị anyị na-akụ, maka na ọwa anyị ka anyị na-achọ. Ee, ọ ọdịdị Igbo ka anyị na-ekwu maka ya, nwere ife ọzọ. Na onye were anya kpọmkpa mkpọmkpọ anya, ndị bịara abịa eweli ya gwulie egwu. Ekene m unu taa, daalụkwanụ. Onye ọbụla nọ n'ụlọ, ana m ebunye unu ukpe ekene. Ee, ekene ọma. Afa mbụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Jisie n'ike ka anyị gaba n'iru. N'agbanyere ozi m ji bịa tata, anyị ma na anyị na-atụsa ife gbasara Igbo. Anyị nọ n'isii, anyị nọ n'isii ka anyị wee ghọta, maka na Igbo gwara anyị ife kwụla ife akwụdebi. Onwero ife nọ sọsịa, onwero ife a na-eme sọsịa ya. Na ọbụnadụ ọgụ ọnụ Igbo ka Igbo ji akọwa okike ụwa nkefa, ọbụnadụ ọgụ ọnụ Igbo ji akọwa okike ụwa nkefa ya nọ n'ime ọgụ ọnụ a Igbo ji akọwa okike ụwa fa ka anyị nọ wee na-atụsa isii. Anyị nọ wee na-atụsa isii. Anyị ma nọọ ise ka a tụsasị wee lute n'isii ya. Tata anyị nọ n'isii. Nke a bụ ozi nke ugboro abụọ na-ezi gbasara ya bụ isii. Kedu ife abịa ikwu maka ya tata? Ife abịa ikwu maka ya tata bụ odi ọbala, odi ọbala, maka na anyị aghọtago na isii. Dịka m si bịa n'oge gara aga wee gwa unu, wee sị na isii bụ ajụjụ a na-ajụ: kedu ife, kedu etu a ga-esi nọ ebe a bụ ebe a na-apụ ọlịlị, ebe a bụ ebe Igbo na-apụta ọlịlị, dịka fasi gwa anyị na ndị mbụ na-abịa ebe ọlịlị n'elu ụwa na fa ebiri ebi, emesịa afa wee kwado ibi ebi, wee ndị ebua wee kwado ibi ebi. Kedu ozi ka a ga-esi mee ka ebe a na-apụta ọlịlị bụla ebe obibi? Ọ na ajụjụ etu a ga-esi mie na ya ka anyị ka nọ n'ime. Anyị nọ n'isii maka na ama na okike nyere Igbo ife dị iche iche. Mgbe a sị fa na fa ga-anọ ịnọ na fa ga-anọdụ, enwere onyinye ndị ọzọ enyegasị fa fa ga-eji nọ. Ọ n'ime onyinye a ga-eji nọ ka anyị nọ na ya, dịka anyị si wee malụ ya na tata na ife anyị na-eneba anya ya bụ ọnwa 6, wee na-ekwu maka odi ọbala. Obere oge anyị ga-amata ife na onye bụ ya bụ odi ọbala, dịka anyị ga-esi wee mụta ọtụtụ ife a na-abụ n'abụ ndị ụka na-abụ n'abụ tata bụ okwu ndị Igbo, abụ ndị Igbo, Igbo mbụ ka fa welu tụgharịa oge nwa bekee zitere ozi. Fa welie wee tụgharịa anya wee tinyezie anya n'abụ a na-abụ n'ụlọ ụka. Ọ bụrụ nọ ụka nwa bekee nwee, Igbo nwebuli ụzọ ndụ tupu nwa bekee abịa. Igbo nwebulu ọtụtụ abụ fa na-abụ tupu nwa bekee abịa. Ya na anyị kpọọ God, maka na nwa bekee weta ee akwụkwọ na ụka nke nyanwa Christianity, kwue na ifefa na-akpọ okike fa, onye kele ifefa niile bụ God. Mgbe fa na-ekwu nke a bụ n'onu asụsụ fa, ndị Igbo nabatala ụka welu ya bụ God kpọọ ya gịnị? Chi ukwu. Mana anyị amama God a na-akpa agwa ka chi ukwu nke ndị Igbo, maka na ọ bụrụ na anyị jee tụlie anya, anyị ga-afụ na ọ ga-enwe ife dị iche na God na chi ukwu, na fa bụrụ ofu. Mana asụsụ onye ka ọ ga-eji kọwaa asụsụ ofu ọ na-anụ, dịka nwa bekee bịa gwa anyị na n'ime atụmatụ ụzọ ụwa nke fafa kpọrọ ụka Christianity, na ife na-abọ bụ ife na-enwe nsogbu, ya bụ that God na devil, na ọfa na-abụ bụ ife na-azọ azọ ọnọdụ. Mana Igbo, Igbo enwe devil? Igbo enwero devil. Mana ndị a bụ ndị Igbo nabatalụ ya bụ ụka. Mgbe fa nabatala ụka, fa na-achọ maka nọọ asụsụ onye ka ọ ga-eji kọwaa ife ọ na-anụ, ife onye ọzọ na-ekwu ọ na-anụ. Ya na ọ ga-abụlili asụsụ Igbo ka Igbo ga-esi wee wepụta ife fa ga-akpọ devil. Mana ọ bụrụ na fa enwero devil, fa chọọ oyilo. Ọ bụrụ na fa fụrụ oyilo fa n'ime nghọta ife fa che na nwa bekee na-ekwu maka ife afa na-akpọ devil maọbụ Satan, fa chọọ ife ọzọ kpọọ ya. So etu a ka ọ dị na Chukwu, etu a ka ọ dị na devil, etu a ka ọ dị ọbụnadụ na ị na-akpọ onwe gị man. Man abụ the same as mmadụ, maka na ama na man abụrụ sọsọ nwoke na nwaanyị, na ya ọ bụ the same as mmadụ. Etu a ka ọ dị na ị na-asị na abụ m nwunye, wife. Wife abụ the same as nwunye, ka di abụ the same as husband. Ife ndị a niile dị iche iche, fa bụrụ ofu. Mana Igbo, Igbo nabata nwa bekee ga-ewelu asụsụ a na nghọta ya wee kọwaa ife ọ na-eche na nwa bekee na-ekwu. Mana husband na di abụrụ ofu, wife na nwunye abụrụ ofu, ee, God and Chukwu abụrụ ofu. Ịtụli anya ị ga-aghọta. Mana ọ bụrụ ebe a bụ ebe m na-achọ ịga taa na ife m chọọ, ife m ji kpata okwu aka a bụ aha bụ nchọ iji wee malite ozi m nke tata, maka na abụ ọ bụ na mbụ anya ofeke ga-asị ee na-egwu ndị ụka, maka na ama na onwere ife ndị ụka tinye n'ime. Mana aga m agwa unu ife ama mbụsi anya abụ a na-abụ unu mụ ya. Maka na Igbo na-asị, kedu ka fa ga-esi wee mee ka ebe fa na-abịa ịpụta ọlịlị n'elu ụwa bụ ọlịlị onye nọsi ọnaba? N'elu ụwa bụ ọlịlị onye nọsi ọnaba, ọ bụrụ ebe obibi fa. Mana nke a fa bịa ime ebe obibi, kedụzi ka fa ga-esi wee mee? Kedu etu a ga-esi mee ebe a na-apụta ọlịlị ka ọ bụla ebe obibi? N'iji wee bido ozi m tata, ebe a ka m ga-ebido sị, aga m enye unu ngọzi nke si n'igwe bịa, aga m enye unu amala nke si n'elu bịa, aga m enye unu ngọzi nke si n'igwe bịa, aga m enye unu amala nke si n'igwe bịa. Nke a bụ okwu mmadụ, maka na ya mụrụ ma ngọzi a na-ekwu maka ya, onyinye, onyinye okike na-enye Igbo fa ga-eji wee nọ, ee, fa ga-eji mee ebe ọlịlị ọbụla ebe obibi, ma o si n'igwe. Maka na anyị ma na nke a bụ ntụgharị etu nwa bekee si wee kọọ maka ụka, ka ndị Igbo si wee wepụtasịa ụfọdụ okwu ndị a niile. Maka na ife ama bụ na ụwa dị ịbụa, ụwa mmụọ na ụwa mmadụ. Ya na ọ bụrụ na anyị bụba ya bụ abụ, na anyị ga-asị na ọ ngọzi na onyinye nke si n'ụwa mmụọ na ana mmụọ wee bịa, maka na fakwu nọ na ana mmụọ ka fa si bịa. Fa gwara anyị na fa si n'igwe, kama na anyị ma na ọ dị ụzọ ebe nọ Igbo si bịa. Anyị ma na ọ dị ụzọ ebe dị iche iche Igbo si bịa. Anyị ma na-enwe ndị a na-akpọ ndị mfunanị, ndị tụọ naanị wee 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 pụta, ndị a na-akpọ ndị anị. Anyị ma na-enwelu ndị anị. Anyị ma na onwe ndị si naanị, ndị Igbo, ndị Igbo si ebe dị iche iche. Anyị ma na onwe ndị si na se ọ, ndị a na-ese ese, ndị na-ese, ndị si naanị na-ese ese, fa na-esenite esenite. Ọ nke akpata na anyị na-eme mmụọ, asị na mmụọ na-ese, mmụọ na-eseni ife. Mmụọ nụnwa bụ ndị ana, ọ ndị ana na-apụta oge a, ndị si n'ọnụ agbụsị ọfa na-ese ya, na ndị si naanị na-ese ese, ndị si n'enu na-ada ada, ndị ndanenu, ndị ndanenu na-ada ada, maka na ama na-enwefe ọganigwe ajịkwụ na ndị ọzọ kafara dịka ndị a niile. Anyị ma na ngalaba dị iche iche ndị Igbo si bịa, ndị Igbo si wee pụta. Anyị ma na-enwe ndị si na mmiri, anyị ma na-enwe ndị mmiri, onwero ndị ka ibefa mkpa karịa. Anyị ma na onweli ndị si n'okwute ya na ebe ndị Igbo si bịa dị iche. Mana abụọ mbụ kịta anyị bịa na-asị, ee, ndị ee, anyị bịa na-ekwu maka na a ga-enye ngọzi na amala nke si n'elu. It doesn't mean, ọ bụrụ na ọ na-akọwa na ndị na amala a na-enye na dịka nwa bekee si wee kwu na God nọ na heaven, anyị na-imagine na God nọ na heaven. Ọ bụrụ na heaven ndị Igbo, heaven ndị Igbo abụrụ na ọ dị n'eluigwe, mana ama na-enwere ndị a na-akpọ ọganigwe, ndị a na-akpọ ọganigwe na ndị ajịkwụ, ndị a niile ka ọ ka fara bụrụ ndị ndaninu na ndị onye ekulum. Fa niile bụ ife ọ na-akọwa bụ na fa bụ ndị si planet dị iche iche wee bata. Fanugo planet dị iche iche, ma ndị si n'ọnwa, ma ndị si n'ọfọ. Ọfọ bụ ebe ka ọ bụ, anyị ma na-akpọrọ osisi ọfọ, mana ọfọ nwee ebe ọ bụ, ọnwa nwee ebe ọ bụ, Jupiter jelụpụta nwee ebe o si, ikenga na onwe ya nwelu planet. Ife ndị a niile bụ planetary, ebe ndị a si wee gasị wee bịa. Mana ife m ji bụọ abụ a bụ ka m wee nwee ike wee chịkọọ ozi m ji maka ya abịa tata. Kedu etu a ga-esi mee ebe ọlịlị ka ọ bụla ebe ọnịnọ? A sị na anyị ga-enye, so na enwere onyinye, o nwere onyinye amala okike nyere Igbo. Ebe a ka m na-aje okwu niile a nkwu kịta, ebe a ife a nkwu kịta bụ ebe m na-eje. O nwere onyinye amala okike nyere Igbo, Igbo ga-eji wee nọdụ, Igbo ga-eji wee nọnwuo ebe a n'elu ụwa. Ọkwa fa jụ ke ụzọ fa ga-esi wee nọ, ka etu fa ga-esi agwa fa nọ ụzọ ọma, maka na fa bụ ụmụ ọma. Onye fa ka anyị kpatụrụ aka na ise wee na-ekwu na ise, maka na ebe a ka m ga-esi wee banye n'ozi m tata. Na ise anyị na-ekwu maka ya bụ agịgọ mmụọ. Agịgọ mmụọ bụ ịgọ mmụọ, mana ikwuo etu onye Igbo agbafue, maka na ife na nwa bekee abịana wee kwuo sị na ịgọ mmụọ bụ ajọ ife. Mana ọ marọzi na ụka na-ekwu maka Chukwu na Chukwu na Holy Spirit na ndị niile agbado mmụọ mmụọ ya. Biko, ụmụnne m, na-agbafuna na ife m na-achọ ikwugodu maka ya kịta bụ ise bụ agịgọ. Ise bụ agịgọ mmụọ. Agịgọ mmụọ bụ ịgọ mmụọ. Ịgọ mmụọ, kedu ife Igbo ji ekwuru maka ịgọ mmụọ? Ọ ikwupụta, ikwupụta na nkwenye, ikwupụta na nkwenye. Ama mbịa ebe a sị nọ ije na dịka ndị ụka si butela anyị na ị ga-eje n'ụka mee confession. It is almost a, a, a part of confession, mana ọ bụrụ confession maka ife ọjọọ imelụ, ọ bụrụ nkwupụta, ọ bụrụ asịsa maka ife ọjọọ imelụ, a asịsa maka ife ọma, etu ife ọma si dị, a asịsa eziokwu maka etu ife si dị. Ọnyanwa bụ ise, ikwupụta, ịgọ mmụọ. Ịgọ mmụọ bụ ikwu, ịsa, ịsa asịsa ka etu ife si dị, ka mmalite si wee dị. Ọnyanwa bụ ise. Ise a ka fa na-ekwu na fa ga-ekwupụta maka gịnị? Na ọ ịgba ama eziokwu. Ise bụ ịgba ama eziokwu, ikwupụta ka ife si dị, ịgba ama eziokwu. Maka gịnị ka fa ga-eji gba ama eziokwu? Maka gịnị ka Igbo ga-eji wee na-ekwu maka ise? Gịnị ka eji nyefe ise ọbụla ịgba ama eziokwu? Maka na fa amasị n'ụwa bụ ụwa Chukwu. Nke a bụ ama eziokwu. Ọ bụrụ ụwa mmadụ, ọ bụrụ ụwa mụ na gị, ọ bụrụ ụwa mmadụ ya na ọnyanwa bụ ama eziokwu. Ọnyanwa bụ ise, ọnyanwa bụ ịgọ mmụọ. Ịgọ mmụọ bụ ama eziokwu, ikwupụta etu ife si dị. Ọ bụrụ confession, ọ bụrụ ịsa asịsa na-eme eme ajọ ife wee sị ka m bịa saa asịsa, dịka o si dị na ndụ ndị Igbo, na ọ bụ na mmadụ eme ajọ ife, ife lụrụ alụ, na ọ ga ọsa asịsa, emezie anya ọ dị mma. Nke a dị iche, nke a dị iche n'ife ise na-akọwa. Ise bụ ịsa asịsa, ịgba ama eziokwu, etu ife si wee dị. Maka na gịnị? Na ụwa bụ ụwa Chukwu ya. Kedu ka Igbo ga-esi wee nọ? Igbo ga-aghọta na ụwa bụ ụwa Chukwu. Ọ ebe a ka anyị si bido mmalite ozi anyị, etu a ka anyị ga-esi wee jee wee banye, ka m wee nwee ike ịkọwa isii, maka na anwa na izuụka gara aga na-adịghị m akọwa isii ya. Na ise na-ekwu ka anyị mee n'ụwa, ka anyị mee n'elu ụwa dịka anyị si eme n'ụwa mmụọ, ka anyị mee n'elu ụwa dịka anyị si eme n'ụwa mmụọ. Maka gịnị? Na-enwe the blueprint already, the blueprint adịgo ya. Na mmadụ adị eso isi eso, adị eso isi eso. Anyị ga-eso etu anyị ma ọ ga-esi dị, etu esi eme ya na mbụ. Ọ nke a bụ ife agwala Igbo, ọ nke a bụ ife Igbo mgbe fa na-ajụ kedu etu a ga-esi mee ya. Na etu bụ everything. Ise wee sị ka anyị mee n'ụwa etu anyị mee n'elu ụwa etu a si eme ya n'anị mmụọ. Maka gịnị? Na anyị ma ebe anyị si bịa. Onye na-ekwu? Onye na-akụziri fa? Uzi, uzi nkụzi, uzi ya. Na uzi ị na-ene anya bụ ochie, ochie ife bụ ụzọ bịa, nke bụ ụzọ nọdụ, ndị bụ ụzọ fụ ọfa bụ ndị na-anya nkọwa. Mmụọ bụ ụzọ nọdụ, mmụọ bụ ụzọ nọdụ, ọnya na-enye nkụzi a, ọnya na-enye nkọwa a. Uzi ebe isi wee nweta asụsụ Igbo, nkụzi, nzikọ, ebe isi nweta isii, isii, maka na N'ofu ebe a ka o si bịa. Ọnya ka nwa bekee ji kwue n'asụsụ ya sị na experience is the best teacher. Experience is the best teacher. Ọ bụrụ na anyị were nghọta a wee nebali anya, ya ga-eme ka anyị ghọta na onye nọ n'ụwa a wee nọgide, wee onye nọgo n'ụwa oru arọ ga-aka onye nọgo, onye nọ n'ụwa a ofu izuụka mala ife, maka oru arọ niile ọ nọ n'ụwa. Oru arọ a bụ gịnị? Experience. Ọ gada na oru arọ onwero ka ya na onye dị n'ofu arọ ka amamife fabụla ofu ya. Na ndị bụ ụzọ, ndị bụ ụzọ na-enye nkụzi ọfanwa bụ ebe a ka anyị si nweta uzi, ebe a ka anyị si wee nweta mgbe fa na-ekwu maka ise, mgbe fa na-ekwu maka ise na a ga-eme ya n'ụwa. Kedu onye nyere atụmatụ a? Kedu onye wepụtara atụmatụ? Kedu ka a ga-esi mee ka ebe a na-apụta ọlịlị bụla ebe obibi? Maka fa mara fa niile bụ ofu, ndị abụ bụ ofu, ndị egede bụ ofu. Ya na ebe fa ga-esi nweta atụmatụ a ga-abụ site na ndị mbụ. Ebe mụ na gị si nweta atụmatụ a ga na-abụ site na ndị abụ, ndị abụ wee site na wee lute n'ebe mụ na gị nọ kịta. Ya nọ ndị bụ mụ na gị ụzọ, ọfa bụ ndị oke nkịta bụ ụzọ, fanwa bụ agụ nwa ọfịa. Ọfa na-akọla anyị ka ọfịa dị, maka na Igbo bụ ọfịa, Igbo bụ ọfịa. Ọfa na-akọwala anyị ka a ga-esi nọ. Ọfa na-agwa anyị na ọ nwere ebe fa si bịa, ana ebe a fa si bịa na ọ bụ kasị mma. Ya na-etu afa si nọdụ ebe a ka fa ga-esi wee na ebe a ọ wee mee, ọ wee balụfa. Ya na uzi bụ nkụzi melụ ofeke, ofeke amata ife. Ofeke bụ nke na-akara ọmalụ. Ọ bụrụ na ezikọrọ ofeke, o nwero ife ọ ga-ama. Dịka nwa m nọ n'ụlọ, ọ bụrụ na ịkụzili ya ka esi esi ofe onugbu, o nwero ife ga-eme n'ụwa ka ọ malụ ka esi esi ofe onugbu, maka ọ ga-akpali onugbu, tinye ya n'ite etu a, rukwasị ya mmiri, tinye ya mmanụ. Ọma mma na a ga-arị arọ, ọma mma na a ga-etinye ya ede, ọ wee laa alụ. Ọma mma na ogili bụ isi ofe onugbu. Ọma mma ife ndị a niile. Ọ mmadụ na-akụzi, onye ọzọ ewee malụ. Mana ọ bụ na onwe ife bụ mmadụ ụzọ, ọ ife a bụ mmadụ ụzọ ga-akụzi before onye ọ na-akụzila amalụ ya. Na ife a na-ekwu maka ya bụ nkụzi na ofeke na-enye uzi nyere ofeke, ofeke wee nwa mmalụ ife. Gịnị bụ ife? Gịnị bụ ofeke? Ya na ọ na-agwa anyị na ife na-akụzi bụ ochie, ofeke bụ ọfụ. Ya na ochie dị older than ọfụ dị younger. Ọ ife ife anyị na-amụta na ife anyị na-ekwu maka ya kịta. Ya na ife a na-amụlụ, ife ofeke na-amụta, akụziela ofeke ọmalụ, bụ akọ na uche, ka uche wee meghe, ka ọ wee mata ife. Kedu ebe akọ na uche a si abịa? Kedu ebe akọ na uche a dị? Ọ dị n'ala, ka ọ dị n'abụ, ka ọ dị n'otube, ka ọ dị n'ubulu isi? Kedu ebe ọ dị adị? Anyị ma na ọ na-abịa abịa. Ọ nọrọ na-arụ mmadụ, ọ na-abịa abịa. Ebe a ka anyị si baa na mmụọ, maka na akọ na uche bụ agwụ nwee agwụ nwe akọ na uche. Mana tata na ebe ozi njibịa bụ ọdị ọbala, ọdị ọbala, akọ na uche, agwụ. Kedu ofe bụ agwụ? Kedu onye bụ agwụ? Ya na agwụ bụ isii. Agwụ bụ nne, agwụ bụ nne. Agwụ anyị na-ene ekwu maka ya kịta bụ nne. Gịnị bụ nne? Gịnị bụ nne? Maka na ofekechee na nne bụ nne, nne mụlụ m, nne mụlụ nne mụlụ, nne mụlụ nne mụlụ. Mana ọka ife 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 nne bụ ka kasịa unsurpassed. You can't surpass it. Ịgacha nne, onwezi ife ọzọ ị ga-enweta. So ife ị nwee ike inweta bụ nne, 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 nne. Ya na nne bụ unsurpassed, mighty, the greatest. Ọ nne ọnyanwa bụ ife. Mgbe ndị Igbo na-ekwu maka nne, enwere nne okwu. Nne okwu bụ eziokwu. Nne okwu bụ eziokwu, which means na onwere okwu ọzọ kazie kalịlị akali. Ọnyanwa bụ unsurpassed. Enwelu nnukwu ife. Nnukwu ife bụ nyanwa kasị, nyanwa kasị nke ọzọ eji amali ya atụ. Ọ site na nne ka o si bịa, which means ọ dị mighty and is unsurpassed. Ya na nne agwụ anyị na-ekwu maka ya bụ isi ọra. Ọra ama surpass nwe, which means ọra achịkọtagodo ọra ọnụ, ọra ama nke ya. Ọnyanwa bụ isi ọra. Ọ agwụ anyị na-ekwu maka ya bụ isi ọra. Kedu ndị anyị kwuo maka ọra, ka ife a na-eche maka ya? Anyị na-eche maka, anyị na-ekwu maka Eke na Oye na Afọ na Nkwọ. Maka gịnị ka agwụ ji bụrụ isi ọra? Maka na onye akpọla Eke afa, onye akpọla Oye afa, onye akpọla Afọ afa, onye akpọrọ Nkwọ afa. Eke amarodo onwe ya. Eke nwere ike ikwu ọ agwụ bụ onye zatalụ ya bụ ajụjụ, wee baa ndị a afa, fa wee dị, fa wee pụta. Ya na onwere ife ga-eme ka fa kịa, onwere ife ga-eme ka fa ka agwụ, onwere ife ga-eme ka fa ka agwụ. Ọnya ka o ji buli isi fa. So they cannot surpass, they cannot, they can never go beyond and above agwụ. Ya na ife anyị na-ene anya tata bụ this same isi, isi iji nwee isi mbido, which means na enwelu mbido. Mbido nwee ike ịbụ anywhere, mbido nwee ike ibido ebe ọbụla, mana isi mbido na-agwa gị the mbido of mbido, the start point of the whole mbido niile a na-ekwu maka ya, ebe mbido niile ị na-ekwu maka ya bidoro. So ọsọ ya ibido n'onu, ọsọ ya ibido na ntị, ọsọ ya ibido n'ukwu, mana mbido niile anyị na-ekwu maka ya na ebe fa kpọ, ebe fa gbadoro ụkwụ kpọmkwem, ọnyanwa bụ isi mbido, nnekwute mbido, nne mbido. You can't surpass. Ejesia n'ọgwụ, ebe a bụ ejesia n'ọgwụ. Ọnyanwa bụ nne. Ya na isii anyị na-ekwu maka ya bụ uzi, uzi zila ofeke, maka na ọnyanwa bụ agwụ, ọnyanwa bụ agwụ. Ya na isii bụ nne. Ọnya ka anyị ji wee kpọọ ọnya nne agwụ. Na nne agwụ anụnwa bụ ebe ozi anyị n'izuụka gara aga kwụsị, maka na ebe anyị kwụsị na nkụzi na iziko na ịgbazi, iziko, ịgbazi, because iziko onye, iziko inye gị ife, inye gị amamife, imeghe gị ụbụlụa, imeghe gị anya. Mana ọ nwee ike na-ene anya dị ya n'iru, mana ọfụrọ nwee ike bụ na o zonarịli ezonarị. Iwee nyeli aka, wee nye nziko, o wee fụ. Iwee nye nkụzi, o wee mata, o wee ghọta. Iwee nye mgbazi, o wee kwuzie. Ọ n'ebe a niile ka nnene nne dị. Ya na tata, ozi m tata bụ odi ọbala. Odi ọbala, odi ọbala bụ nne agwụ. Ka Igbo na-asị, kedu ka anyị ga-esi nọ, kedu etu anyị ga-esi nọ, kedu etu anyị ga-esi mee ka ebe anyị na-abịa ịpụta ọlịlị ka ọ bụla ebe obibi a? Onye na-ezite fasị, aga m enye unu, aga m enye unu ngọzi. Ngọzi m na onyinye m unu ga-eji nọ ọnya kasị mma. Aga m enye unu ngọzi m na onyinye m unu ga-eji nọ, maka na onye kasị mma. Ife enyefa bụ nne agwụ. Ife enyelu ndị Igbo bụ odi ọbala. Ife m ji na-ekwu akọwa ife ndị a niile bụ maka na ama m na anyị nwa bụ Igbo, maka dịka m si kwu na enwere isi na abụ anyị aghọtarọ na Igbo zuru oke wee pụta. N'agbanyerọ na unu na-ekwu maka political entities, maka na nwa bekee abịago kịta welu mmeghasị ụwa ya wee nọdụ ụwa ndị ọzọ niile enu. N'agbanyerọ nke a, o nwere ife Igbo ji dị iche. Ọ ife a Igbo ji dị iche ka m na-abịa kụọ ya, ka m na-abịa akụzi, maka na ịghọta ụjọ apụ anyị na-arụ. Ndị Igbo na-asị, "Gbasie ọkpa ike naanị, gbasie ọkpa ike naanị." Okwu afa afa si na ọnwa anị nwee egwu. Okwu afa Igbo nwaanị, Igbo nwee egwu ya. Wepụ ụjọ, gbasie ọkpa ike naanị. Rapụ maka political nsogbu niile a na-enwe kịta gbasalụ una. Abịa kpọọ ndị Igbo 1914, enye unu Biafra, enye unu Naijiria. Kịta a na-achọ ife ndị ọzọ. Ife ndị a niile dị mkpa, mana Igbo ka Igbo bụ nne nnefa ya na nne okike kepụtara Igbo. Okike zitere Igbo si na ọ ga-enyefa ikefa ga-eji wee nọdụ. Onyinye a ka anyị bịa enene maka ya tata. O nyefa nne, nne agwụ, ụdị ọbala, the ultimate gift, Holy Spirit, dịka ndị ụka si kpụọ ọnya n'asụsụ nke nwa bekee webata. Dịka m sikwu n'Igbo ịkọwakatali onye Igbo ife, ọ bụrụ na Igbo ezuru ị ga-eji kọwali ya, itinyekwali anya na bekee ka ọ wee kwu ya ghọta ya. Na mgbe ndị ụka na-abịa agwa gị maka Holy Spirit, fa ghọtara ife fa na-ekwu maka ya, maka na fa enwere ya. Ọ bụrụ fa nwee okike ndị Igbo, nwee okike ndị Igbo nwee ya bụ Holy Spirit. Ọnyanwa bụ agwụ, ọnyanwa bụ agwụ. Okike ụwa ndị Igbo nwee Igbo ji pụta. Ọnya bụ onyinye enyefa karịsịa ife niile. Kedu ka fa ga-esi wee mee ka ebe fa na-apụta ọlịlị bụla ebe fa ga-bụla ebe obibi? E wee nyefe onyinye pụrụ iche. Kịta ka m ga-abịa ka m tọsaa ụfọdụ ife onyinye a eji efa ekwuchila ekwuchi, ife o ji bịa, ka anyị wee ghọta na ọfa nwee na ada enye Igbo Holy Spirit, nọ Igbo nwe Holy Spirit, nọ ife okike nyefafa wee pụta, wee sị na fa ga-anọ n'ịnọ, na fa ga-anọ n'ịnọ ka fa nọ. Mana ọ bụrụ na fa ga-anọ n'ịnọ, arụ amaja afa ma jijiji, a ga-enyefe ụzọ fa ga-eji nọ n'ise. A ga-enyefe ụzọ fa ga-eji nọ, ụzọ afa ga-eji nọ n'ise ka atụkwasịlụ n'enu isii nnukwu mmụọ nke akasịnụ, maka na ebe a ka nghọta na akọ na uche, ebe a ka ife niile bịa. Ife sọkwa nwa bekee mebe, ife sọkwa Hausa mebe, ife sọkwa ife ọbụla okike ụwa wepụta mebe, Igbo ga-adị dịka echi, maka na onwe ife fa ji karịsịa ife ndị a niile. Maka na mmiri ada eli mmiri bie, ọkụ ada agba ọkụ. Mụ na gị nwee ka anyị ama nnọ taa anyị, maka na ife ọbụla dị ndụ, ụwa bụ aja aja, dịka fa si kwu. Ọ maka na ụwa bụ aja ka fa ji na-ajụ ka ka fa ga-esi nọ. Ọ maka na fa ama na ụwa bụ aja. Maka na mụnwa bụ onye na-agwa unu okwu, anyị amarọ mgbe iko m ga-eju. Ike kịta iko m eju echi, ike kịta iko m eju n'ọnwa 6, ike kịta iko m eju n'arọ na abụọ. Ị na-anụ, hei, ilotazikwa Adaobi jela na-abịa ezi anyị ozi, ịnụkwa na ọnwụ ana. Mana ọ bụrụ ọnwụ na ọnịna ka ọ na, maka na Igbo gwara anyị na fa enwere ọnwụ, na fa abịala abịa, na fa apụtala olili, na emesịa na fa ga-anaghachi. So na ife a ga-ekwu, o ịnụzikwa na ọ na-ana, ehe, ọ nabaghị ebe o si bịa. Ọ ife Igbo na-agwa anyị na ọ na na ọ na na ọ nabaghị ebe o si bịa. Ọ ife Igbo na-agwa anyị ya na nne agwụ a enyefa, nne agwụ a enyefa bụ odi ọbala. Kedu ife eji kpọọ onye odi ọbala? Fa akpọlie odi ọbala maka na onyanwa bụ nne anwụ. Odi ọbala, ọbala bụ anwụ ya na ọ dị ife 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 anya na ya ya abịa. O nwere ife ife mmụọ ọnụnwa dị ebube ji abịa, maka na anyị afụgo kịta ebe di si pụta, di na odi nne anwụ. Dịka anyị si nsikwu na onwero ịma ngafenwu nne, ịma ngafenwu nne, maka na onwero ife kalịlịa, onwero ife kalịlịa. Etu a ka ọ dị na anyị na-ekwu maka the same di anị di ji ụlọ, ọ ndị akasị ọkasị akasị ya na odi ọbala bụ nne anwụ. Kedu ife o ji dị mkpa na akpọli odi ọbala? Kedu ife eji kpọọ onye odi ọbala ebe a? Kedu ife anyị ga-eji kpọọ onye odi ọbala ebe a? Kedu ife o ji dị mkpa na ewepụtala afa a, na m agafere afa a kpọọ onye ife ọzọ? Kedu ife m ji buru ụzọ kpọọ onye odi ọbala? Maka na Igbo ka anyị ma na agwụ agwụ bụ agwụ, na ọnyanwa mụtara anwụ anwụ. Ya na Igbo dị ife na-abụ agwụ agwụ na anwụ anwụ. Ya na ife sọkwa, ife sọkwa mmụọ, ife sọkwa mmadụ, ajọ mmadụ, ife sọkwa ụwa fabụla egede na-eti mkpọrọgwụ eji wee fibu ụwa bụ Igbo. O nwere ebe ọ na-aga. Mkpọrọgwụ eji fibu ụwa bụ Igbo, o nwere ebe ọ na-aga. Mana mụ na gị nwee ka anyị mee anyị gwuo egwu anyị, anyị pụọ ọlịlị anyị ana. Mana ife a bụ Igbo, enwere ebe ọ na-aga. Ife sọkwa ya si tụgharịa anya, ọ sị asị mebe fa ka fa gbaba sọsọ ndị ọcha, ndị ọcha ka fa daa agba na ndị ojide kafa, ka fa daa amụchi na ụmụ ndị ojide kafa. Ọ ga-adị dịka echi, maka na ọ bụrụ sọsọ anụ arụ mụ na gị ji bụrụ mmadụ nọ, echiche na akọ na uche na mmụọ sofa wee bịa. Ya na ife anyị ji kpọbịa afa ebe a odi ọbala bụ na ọnyanwa bụ ndị anwụ, maka na ofu ife Igbo ji anwụ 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 site na agwụ agwụ. Mana o nwere ife ọzọ anyị ji kpọtakwu ya afa ebe a odi ọbala nne anwụ. Mana ka anyị gabagoro na etu e ga-esi nọ, kedu etu a ga-esi mee ka ebe ọlịlị bụla ebe obibi? Kedu etu a ga-esi nọ? O wee sị na ya ga-enye, aga m enye unu nne agwụ, aga m enye unu nne agwụ, nne agwụ nke bụ odi ọbala. Ejesịa n'ọgwụ, o nwere ife ọzọ ị na-enwetazi karịa nke a. Nne agwụ agwụ, the ultimate endlessness, the absolute endlessness. So kedu ebe ọ dị onye a ka ọ na-atụba ndị a? O nwere ebe fa na-aga, maka na fadị fada agwụ agwụ, a na-agwụ agwụ, fa bido na-agwụ agwụ, the ultimate endlessness. O wee bịa tụkwasị anwụ anwụ, maka na ọbịbịa ka fa bịa na-emesịa fa anaghachi. Ya na nne agwụ bụ nyanwa bụ nne anwụ, the ultimate ultimate endlessness bụkwa the ultimate never ending. Anwụ anwụ, kedu ebe ọ na-anwụ? Ofu ebe a ka ọ na-arịsa aka ọ na-eje n'echi ya. Ya na anwụ anyị na-eneba anya ebe a bụ ife, ife, ife. Ka m tinye n'oyibo ka ọ wee kwuo onye na-ege ntị ghọta. Enlightenment, the ultimate enlightenment, amamife na-ada agwụ agwụ. N'agbanyerọ na ama m na anyị na-emezi ka ndị ọkụkọ egbubeli isi, headless chicken, mana amamife a ka dị. O nwere ebe ọ na-aga, maka na o si na ya bụ elili eji wee kee ngwugwu, ya bụ elili eji kee ngwugwu, ya na ngwugwu bụ ụtọ. Elili eji kee nnu, ngwugwu ya na ngwugwu bụ ụtọ, nnu bụrụ ụtọ. Ya na ife anyị na-ekwu maka ya kịta bụ isii isii odi ọbala, nne agwụ, nne anwụ, nne anwụ. Ọnyanwa bụ ọmụtala anwụ, ọmụtala anwụ anwụ, the Holy Spirit of endlessness, mmụọ nke mana wepụtala anwụ anwụ, agwụ agwụ, mụtala anwụ anwụ. Ọnya ka anyị na-ekwu maka ya. Kedu ọlụ nne agwụ? Kedu ife bụ ọlụ a? Ee, kedu ka o si akpa agwa? Kedu ka o si emeso ndị Igbo omume? Kedu ka ife ndị a niile m si kwu, Ngozi kwụsie prove anya, zika anyị ka o si eme, zika anyị ka o si akpa agwa, ka anyị wee maa na eziokwu na eziokwu na ife anyị na-ekwu n'ọnụ, ka anyị wee maa na eziokwu eziokwu na ife anyị na-ekwu n'etu a ka o si dị. Kedu ka o si akpa agwa? Ọ bụ na unu ga-anọ ebe a, ọ bụ na m ga m arapụ unu ka unu bụrụ, unu bụ ndị pụtara ọlịlị, ka unu were ebe a mee obe obibi. Aga m eme ka unu wee nwee ike nọdụ. Unu ga-anọ dịka echi na echi adịghị agwụ agwụ. Mmadụ ama nropụ nwa unu, maka na unu bụ mkpọrọgwụgwụ eji wee hibe ụwa. Aga m eme ka unu mata onye m bụ. Kedu ka agwụ si mee onwe ya Igbo amata onye ọ bụ? Etu agwụ si mee onwe ya Igbo amata onye ọ bụ bụ mkpịkpa. Ọtụtụ n'ime anyị nwere mmiri dị n'obodo anyị a na-akpọ mkpịkpa, mkpịkpa, mkpịkpa. Ọ maka mkpịkpa agwụ a ka ọtụtụ ndị Igbo kịta, ka nwa bekee bịa wee ghọsaa, tụsaa, ghasaa nghọta na amamife na akọ na uche ndị Igbo. Fa aghọtarozi ife agwụ bụ. Maka gịnị? Maka mkpịkpa. Kedu ife mkpịkpa? Kedu ife, kedu etu mkpịkpa si prove onwe ya na ndụ ndị Igbo, na ọ bụ na agwụ, nna agwụ ụdị ọbala bụ onyinye okike nyere Igbo, na fa ama ngwụ agwụ nke fa na-anwụ anwụ, na fa bụ mkpọrọgwụgwụ ejikọ ụwa? Mkpịkpa a na-ekwu bụ etu Igbo si nwata ya bụ na Igbo na-asị na agwụ na-akpa mmadụ, agwụ na-akpa mmadụ. Mkpịkpa agwụ, agwụ na-akpa mmadụ, dịka mmadụ ga-ebe imekata ife, asị mmụọ kpakata, mmụọ mekata kpakata, iji emetụ ife a aka ka nzukọ ya onye bụ. Kedu ife bụ ịkpakata? Ee, gịnị bụ ịkpakata? Ndị oyibo kpọrọ ya propulsion. Propulsion, ọnyanwa bụ mkpịkpa. Mana ị na-anya n'Igbo, ịghọta Igbo, efu ka esi nyefa ka mkpịkpa si alụ ọlụ na ndụfa, ka mkpịkpa si wee mee Igbo, Igbo bụrụ ekekele ụwa na mmadụ n'elu ụwa na mmadụ ya. Na mkpịkpa agwụ na-akpa Igbo ka Igbo ji bụrụ ifefa bụ tata. Mkpịkpa agwụ, agwụ ịkpa mmadụ, agwụ ịkpa ndị Igbo, na agwụ na-akpa ndị Igbo. Mana onye na-aghọtarọ ọnya ka ọtụtụ ndị ji wee sị na ka ife nwafa kpọrọ agwụ, na agwụ bụ melancholy. Agwụ abụrụ melancholy. Atụsa enyego m nkọwa a na-arọ na abụ na ịtọ gara aga, ya na mama ngaba n'iru, maka na anyị ma na melancholy, anyị ma na ebe o si bịa, ọ mmili, ụzọ mmili ịtọ dị na-arụ mmadụ gbajọrọ agbajọ na-ebute melancholy. Dịka ndị Igbo, ọtụtụ ndị Igbo si ghọta na agwụ, agwụ bụ ajọ ife, ọnya ka fa ji kpụọ ọnya melancholy. Mana mkpịkpa agwụ abụrụ melancholy. Mkpịkpa agwụ bụ Propulsion, ewezụga propulsion, Chineke ekwena ife dị njọ. Ọtụtụ mba ị na-aga n'ụwa, ị na-akpagharị n'ụwa taa, Igbo agaghị tupu mụ na gị agụkata akwụkwọ wee mata na ọ dị. Ọbụnadị obodo Elize ebe a nọ n'ime, Igbo bụ ụzọ nọdị ya. Ya na ọ nwere ebe fa na-aga, maka na okike gbalụ melụ melụ, okike pụtala ife na ndụ fa. Ị nwere ike isi na the same proportion ka nwa bekee nwere o ji kpaghalịa ụwa niile. Ifedu nwa bekee aga dị iche. Ifedu aga bụrụ agwụ, ifedu aga bụ agụụ anana dị eme nni. Ifedu nwa bekee aga bụ agụụ anada eme nni. Ifedu Igbo aga, mkpụkpọ agwụ na-akpa Igbo bụ ozi Igbo bịa ijelu ụwa, ozi Igbo bịa ijelu okike. Okike si na fa ga-anọ, okike si na fa ga-adị, okike si na fa ga-abụ agwụ agwụ, anwụ anwụ, wee nyefa odi ọbala, nyefa isi ọra, anwụ agwụ agwụ, isi ọra, odi ọbala, anwụ anwụ. Ya na agwụ ịkpa mmadụ ka Igbo ji ghọta na fa anọ, maka na ọ bụrụ ọ onyinye amala enyefa. Ya na agwụ proportion, kedu ka isi fụ na ndụ ndị Igbo? Ọnya bụ na Igbo bụ ndị ojemba. Ọ maka this proportion, mkpịkpa, ọ mkpịkpa ka Igbo ji bụrụ ndị ojemba, mkpịkpa agwụ. Ọnya ka iji nwee ụmụ dịọka na ịga Igbo dị iche iche, ị ga-afụ ofu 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 ndị afọ. Ịga Igbo dị iche iche, ị ga-afụ ọka dị iche iche, ọka igwe, ọka nke, ọka nka. Ịga Igbo dị iche iche, ị ga-afụ aba dị iche iche. Ịga Igbo dị iche iche, ị ga-afụ azụ dị iche iche, azụ mmiri, azụ nka, azụ nka, maka na ndị a na-ekwu maka ya bụ ndị ifitani, ndị malitele Igbo, ndị too naanị pụa, ndị bụ ndị mbụ, ndị ụmụ ndị egede site na ndị mbụ, ndị site n'okike direct. O nwee ife fa bịa, ọ bụrụ sọ ka fa wee nọdụ ka fa ji nọdụ. Ọ nwee ọlụ fa bịa ịlụ n'ụwa. Ọlụ a fa bịa ịlụ ka eji wee nyefa mkpịkpa, maka na enyefe agwụ, enyefe ike fa ga-eji nọdụ agwụ agwụ, nyefee dị same ike fa ga-eji nọdụ agwụ agwụ, wele ike nga nyefa, tụkwasịlia chi fa ga-eji wee lụ ọlụ fa bịa ịlụ n'ụwa. Ya na mkpụkpọ agwụ mere Igbo, Igbo wee bụrụ ndị ojemba. Ọ n'ime na Igbo bụ ojemba a ka anyị ji nweta ndị agwụ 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 dị iche iche nne agwụ ji alụ ọlụ, dịka ada nna agwụ a na-akpọ nwanyị mma akpụ nwejeana ide mmiri. Ọ akpụ nwejeana ide mmiri, ọnya bụ ejeana, maka na mkpịkpa na-akpa ndị agwụ, na-akpa ndị Igbo. So na mkpịkpa na-akpa ndị Igbo mee fafa bụrụ ndị ojemba. Fa ga-eje, fa ga-ana, dịka anyị si ekwu awele. Ọjije m ga-aba awele, ụna m ga-aba awele. Ụfọdụ ji ma fa anarọ. Ọnya ka fa ji rue na mba, kuchie mba, muchie mba ụwa, wee dị etu ọ dị tata, maka na anyị amarọ na ọtụtụ mba dị iche iche, ma ndị dị n'ime obodo anyị na-akpọ Naijiria, ma ndị ofe mmanụ, ma ndị Benin, na ọtụtụ n'ime fa, ma ụwa dị iche iche, ndị ifụ na Amerịka, ndị ifụ na ndị ifụ na other parts of Africa, n'Igbo bụ mmalite fa. Ọ maka mkpekpe agwụ. Ya na anyị nwelu, Igbo nwelu akpụ nwejeana, akpụ nwejeana ada Igbo. Ọ maka ọnyanwa bụ onye du Igbo aga. Ọ bụrụ na ị ga egwu dịka Flavour na-agụ n'egwu, si egwu ọgụ si kpọchaa, ọ sị na ebe ọbụla ị gaa n'ụwa, ọ bụrụ na ị fụrụ onye Igbo gị, kpọchaa na ebe a dịrị mma obibi. Ebe ọbụla ị gaa n'ụwa na ka ị na-akpali n'ụwa, Ọ bụrụ na ịfụrụ onye Igbo, ọ sị gị kpọchaa n'ebe a dịrọ mma obibi. Ọ maka mkpekpe agwụ, agwụ na-akpa Igbo. Onyinye sofa alụ ife ndị a bụla akpụ nwa eje ana ada agwụ. Ọnya maka a na-akpọ ide mmiri nwaanyị mma. Ife fa na-alụ ọlụ bịa, ọlụ bịa, fa ga-alụ, fa zaa afa dị iche. Ya na ife ndị a bụ ife gbala ife enu na ndụ ndị Igbo. Igbo ji ghọta na ife fa bịa imenụ nọ agwụ bụ isi, ọnya bụ nne, ọnya ka eji wee nye isii, ọnya ka eji nye isii, ọnya bụ onye nkụzi, ọnya bụ onye mgbazi, ọnya bụ onye ntụzi. A akpụ nwa eje ana ka ịnwa ya na ikenga na-alụ ọlụ bụrụ ụkwụ na ije ya na mkpụkpa agwụ melu ndị Igbo fa bụrụ ndị ukwu na ije. Onye Igbo ezuru oke ma ọ bụ na ọ jepụrụ ejepụ. Onye Igbo ezubere oke karobido ụwa ma ọ bụ na ọ jepụrụ ejepụ. Agwụ na-akpịa ọ mkpekpe agwụ. Kedu ife agwụ ji akpali ya? Maka na o nwere ife dị mkpa ọ ga-alụ, o nwere ife dị mkpa ọ ga-amụta, o nwere ife dị mkpa ọ ga-akụzi. Ya na agwụ ga-akpị ya ka o wee kụnye emeghalị ya arụ, ka o wee mụta nya bụ ife, ka o wee kụzie nya bụ ife, ka o wee zikọ nya bụ ife, ka o wee lụọ ọlụ okike kenyere ya. Etu a ka ọ dị na ndụ ndị Igbo. Ọnya ka fa ji nwee ukwu na ije. Dịka anyị si malụ, oge anyị na-atụghị, oge anyị na-atụsi ikenga na anyị nwere ikenga ukwu na ije, agwụ ukwu na ije na ikenga ukwu na ije, ya ka anyị na-ekwu maka ya taa. Ya na agwụ anyị na-ekwu maka ya bụ agwụ anyị kpọọ agwụ, ka anyị ghọta na agwụ, agwụ Igbo, ọnyanwa bụ isi Igbo, ọnyanwa bụ isi Igbo, ọnyanwa bụ the absolute foundation. Onwere ebe ọzọ isi nweta Igbo, onwere ebe ọzọ esi bido, onwere ebe eze esi malite na-abụrọ na agwụ. Ọ ka bụkwa isi Igbo wee luo echi. Onye ọbụla bụ onye Igbo maala ife ojibụla Igbo, mana agwụ ka bụ isi Igbo wee luo echi. Onwero mmụọ ka agwụ n'ala Igbo. Onye a bụ ebe mmụọ niile gbadoro ụkwụ, onye a bụ isi fa niile, maka na onye nwa bụ the Holy Spirit. Onye nwa so, onye nwa debela anyị ebe a, onye nwa debela anyị ebe a na-akpa anyị. Ya na Igbo a na-ekwu maka ya bụ Igbo ga-adị dị ka echi, maka na echi ada agwụ agwụ, agwụ ada agwụ agwụ, Igbo ada agwụ agwụ. Etu a ka fa ga-adị. Ya na anyị na-akpọ ya agwụ, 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 ka anyị bidogodu agwụ, agwụ. Igbo ada agwụ agwụ, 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 ka anyị malụ na ife izizi ya na-ekwu maka ya bụ agwụ. Agwụ bụ ya bụ onyinye mmụọ dị ebube, mmụọ dị nsọ, mmụọ dị ngọzi, the Holy Spirit. Amarọ m afa ọzọ m ga-eji kpụ ya n'ala Igbo karịa agwụ n'onwe ya. Ya na agwụ n'onwe ya bụ nyanwa bụ the Holy Spirit. Then nke ọzọ a na-ekwuzi, agwụ nke ịbụa, agwụ, agwụ bụ the endlessness, na ọ nwere ọgwụgwụ. Igbo enwere ọgwụgwụ. Ya na ụdị ọbala, ụdị ọbala, ụdị ọbala na-agwa anyị maka agwụ uzi nke za afa dị ajụjụ: kedu etu a ga-esi wee nọ? Kedu etu a ga-esi wee nọ? Nke mele etu wee bụrụ ife a ga-eme eme. Kedu etu a ga-esi wee nọ? Ọnya ka o ji wee zafe ajụjụ si egbe n'enu, egbe n'enu, enyinyo na ana, egbe n'enu, enyinyo na anị. Odi ọbala kwulie egbe n'enu, enyinyo na anị. Maka gịnị? Etu ị ga-esi wee nọ n'ụwa nke a n'enu ụwa ga-abụ etu isi wee nọ n'ụwa nke ọzọ. Egbe n'enu, onyinyo na anị. Ya na anị a, ụwa, ụwa, ụwa anyị nọ n'ime ga-abụ a mirror. Ọ ga-reflect ụwa nke mmụọ isi na ya pụta. Agwụ bụ onye na-enye nkụzi a niile. Egbe n'elu, ịnyịnya naanị. Okwesị ọkpụ ụzụ, ọgwa ndị Igbo ọkpụ ụzụ. Ọ bụrụ na ị chọrọ ịma ka esi akpụ ụzụ, gị na-egbe anya n'ọdụ. Ịchọọ ịma ka esi akpụ ụzụ mkpị na-abụ, na-egbe anya n'ọdụ. Ụmụnne m na ụmụnna m na-ege ntị, okwu ofu ife a ka nwa bekee ji alụ ọlụ. Ofu ife a ka nwa bekee ji alụ ọlụ. Ofu na-egbe anya n'ọdụ. Ife ọ na-akọwa bụ na ife ọbụla ị na-ene anya n'ọdịli adị, ife ọbụla ịchọ ikepụta n'ọdịli adị. O nwere ife ị na-ekepụta na-adịrị adị, kama nọọ nghọta na mmụọ anya ime ị ga-eji ma n'ọdị na-egbe anya n'ọdụ. Ị na-egbe anya n'ọdụ, ịkpụa ogene mkpị na-abụ ya na fa nwee the blueprint already. O nwere ife na-enwero blueprint ya. Ọ ife ụdị ọbala na-agwa ndị Igbo, onye a bụ ikike o nyelu ndị Igbo unu na etu unu ga-esi wee nọ. Ọ dị mfe, ọ dị ilu unu mfe, maka na ife niile unu na-achọ na ọdịbuli ya adịbu. Mana aga m enye unu akọ, aga m enye unu uche unu ga-eji nwale ife wee mee ka ife ndị a niile wee pụta. Aga m eme ka unu, aga m enye unu mkpịkpa compulsion ka unu wee dị restless, maka na unu bịala ụwa ozi. O nwere ozi unu bịa izi ya, na unu ga-adị restless, unu ga-abụ ndị ukwu na ije, maka na unu ga-eje kwa mkpụrụ ụwa ga-eji wee nọdụ n'ebe dị iche iche. Unu ga-eje nọchie ụwa, meghee ụwa ya. Na ife anyị na-ekwu maka ya gbalife enu na ndụ ndị Igbo ya na agwụ anyị na-ekwu maka ya bụ udene. Inekwu ya anya n'ụzọ nke ọzọ, maka na ekwugo m maka akpụ ana, kwue maka ụdị ọbala bụ nne anwụ, agwụ nne anwụ mụtara anwụ, na etu Igbo si ejife aga maka akọ na uche na amamife na agwụ nke bụ udene. Agwụ anyị na-enekwa anya bụ udene nne nkwọ. Ofu agwụ a ka ọ bụ, ma ọ bụ amaka udene. Ikpọ ọnya amaka udene, ikpọ ọnya agwụ nne nkwọ, ikpọ ọnya udene agwụ, ikpọ ọnya udene agwụ, maka na mgbe ọ pụta as Holy Spirit, ọ pụta as egbe. Mgbe anyị na-akpọ ya Holy Spirit, ọ pụta as egbe. Onye ọbụla ghọta gamigo na Igbo ga-aghọta ife ndị a na-ekwu kịta. Mgbe ọ pụta as Holy Spirit, ọ pụta as egbe. De na-abịa nwekwa ya as agwụ udene nne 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 nkwọ, udene nne nkwọ. Bịa nwee ya as amaka udene, kpọkwu ya udene agwụ. Maka gịnị? Maka ofu ajụjụ a: kedu etu anyị ga-esi wee nọ? Kedu ife anyị ga-eme? Kedu etu anyị ga-esi mee ka ebe anyị bịa ọlịlị bụla ebe obibi? Mgbe ọ na-azụ udene nne nkwọ, mgbe ọ na-azụ amaka udene, mgbe ọ na-azụ udene agwụ, gịnị ka ọ gwalụ ndị Igbo? Ọsịfa bido ebe a luo ebe a, onye nwunye bido ebe a luo ebe a, onye nwunye. Dịka ndị nne na-esi ekwu, ofu ndị nna a, onye nwe oge ụmụ nwanyị fanwe ayo bido ebe a luo ebe a, onye nwe Igbo nwe ya. Bido na mmalite na njedebe ụwa, onye nwe Igbo nwe. Maka gịnị? Maka udene nne nkwụ. Maka gịnị? Maka amaka udene. Maka gịnị? Maka udene agwụ agwụ agwụ. Ọnya ka anyị ga-eji wee sị gị kpọchaa ebe ọbụla ije, ma ọ bụ na ịfụrụ onye Igbo, gị kpọchaa ebe ọbụla ị ga, ma ọ bụ na ịfụrụ onye Igbo, gị kpọchaa na ebe adịrị m obi. Maka gịnị? Nọọ Igbo bụ ndị eji wee tọọ ntọna n'oge n'ụwa. Onwere ebe fama na-ejenwu, onwere ebe fama na-anọnwu, maka na ọ n'ime fa ọfa nwere ọfa ka e nyere mkpekpa. Mkpekpa agwụ abụrụ maka agụụ. Ọ bụrụ agụụ chọ Igbo aga, ọ ife ọ ga-akụzi, ọ ife ọ ga-edebe, ọ ime ka ụwa wee na-eto, maka na onye bụ mandate, onye bụ ife fa ji nọdụ n'ụwa, onye ka fa ji bụla agwụ agwụ, ya ka fa ji bụla anwụ anwụ. Ya na bido ebe a luo ebe a bụ Igbo nwe. Ebe ọbụla ịfụrụ onwe gị dịka onye Igbo, gị gbasie ụkwụ ike na anị. Maka gịnị? Na ọnwa anị nwe egwu, na ọgị nwe anị a, ọgị nwe ụwa. Ebe ọbụla ije, ọ bụrụ ilu ebe a ị na-ezo ezo, ebe ọbụla ije, gị gbasie ụkwụ ike na anị. Maka gịnị? Na ọnwa anị nwe egwu. Bido ebe a luo ebe a, onye nwee Igbo nwee, maka na ezite fa n'ebe a, fa bịala ebe a ịlụ ọlụ. Fe nwere ọgwụgwụ, fe nwere ọnwụnwụ. Ọnya ka fa ka eji wee nye gị odi ọbala agwụ, odi ọbala nne anwụ, anwụ anwụ na agwụ isi ọra, the Holy Spirit na-ama dịka apụta ka egbe mma ife niile, zatala ajụjụ okike niile. Ya kedu ka Igbo ga-esi wee mee ka ebe obibi, ka ebe olili bụla ebe obibi? Egwu adịrị ya, ọ dị amapụ obi, ọ dị amapụ obi, ụdị etife obi eti, maka na fa ga-anọ, o nwere ife ga-eropụ fa, maka na ọfa bụ mkpọrọgwụ ụwa. Ife ọzọ ị ga-eji wee malụ na ife m na-ekwu na ọ bụrụ aja mbene ka m na-akọ, onyinye amala enyela Igbo ka fa ga-eji nọ site na agwụ, site na nne agwụ. Ife ọzọ nne agwụ nyefe a bụ gịnị? Anyị kwugo maka idemmili nwaanyị mma, kwue ka o si abịa dịka egbe, kwue ka o si bụla amaka udene, kwue ka o si bụla ụdị ọbala. Kịta ebe m na-alụtụ aka abụọ, ọkpa nkụ agwụ, ọkpa nkụ agwụ. Ya na Igbo mkpikpa na-akpa Igbo, fa ga na-eje, fa ga na-ana, maka nọọ ndị ukwu na ije ka fa bụ. Ife ọzọ bụ gịnị? Ọkpa nkụ agwụ. Gịnị bụ ọkpa nkụ agwụ? Ọkpa nkụ agwụ bụ ọkpala nne agwụ. Ọkpa nkụ agwụ bụ ọkpala nne agwụ. Ọnya ka a na-akpọ agwụ isi enyi. Agwụ isi enyi a, kedu ife, kedu ka, kedu ka o si wee gbaa ife na ndụ ndị Igbo? Kedu ka o si wee gbaa ife enu na ndụ ndị Igbo? Kedu ka anyị si nwa n'ezie n'ezie na ngọzi Chukwuka Adaobi jere na ọ bụrụ nkoeli ka ọ na-akụ eli na ife ọ na-ekwu na-eto aka o si dị na mbido wee lue kịta? Agwụ isi enyi bụ nyanwa bụ agwụ, ọnya bụ ife nyere Igbo ikike, ikike imepụta igwe site n'okwute. Igbo amụtara ya amụta, dịka m si kọ n'oge gara aga, na ọtụtụ ife Igbo na-eme, onwere onye bịa kụziri fa ife ndị a adịgo before nwa bekee abịa. Nwa bekee bịazila abịa ịghasa nke dị adị adị. Maka gịnị? Na o ji agụụ bụ nyanwa jie proportion nke ya sitere n'agwụ, proportion nke ya site n'agụụ. Ọ na-awagharị na-achọ ebe oyi ife oyi eji etufa ga-esi nọ na etufa ga-esili. Enyerofa guarantee, enyerofa okike, enyerofa the same guarantee ndị Igbo nwe na ị ga-adị dịka echi na echi ada agwụ agwụ. Fe nwero the same guarantee. Ọ bụrụ ofu ozi, ọ bụrụ ofu ozi ka ezi fa. Igbo gaa mba, Igbo adịghị aga mba ka o jee melie ndị mba a. Ọ na-aga mba ka o solu welite mba enu, maka na ozi ọlụ okike zilie ịlụnụ ya. Na ọkpa nkụ agwụ bụ agwụ isi enyi. Kedu onyinye o nyere Igbo? Anyị afụgo na onyinye nwa ejeana nyere Igbo bụ ejeana njeghalị njeghalị. Ndị Igbo bụ ndị ukwu na ije. Agwụ isi enyi bụ nyanwa melụ Igbo ji wee na-emepụta igwe site n'okwute. Biko, ọ gị kụziri Igbo ka esi emepụta igwe site n'okwute? Maka na Bini adịghị emepụta igwe site n'okwute. Ife Bini na-alụ dị iche. Ọ bụrụ imepụta igwe, ọ bụrụ fa amarọ maka igwe. Ọbụnadị obodo a nọ n'ime, ọ mgbe nwa mgbe fa kpọtalụ ndị ụzụ ndị Igbo n'ebe a, in the year, I think, 1929 na Wembley Stadium, ndị ụzụ bukọtasịa ife niile dị iche iche fa bịa. Ọ mgbe aka nwa bekee chọpụta ife Igbo na-alụ, ife ndị ụzụ ndị Igbo na-alụ, welie wee mezie, fabricate a, copyzie, maka na ife nwa bekee dị mma ya jezie mass produce a weaker one. Kịta ife ndị Igbo ji esi nri na ife niile ndị Igbo ji onwerozi nke na. Mana ọ bụrụ na ịnwa na ọtụtụ ife ndị ụzụ ndị Igbo na-ewepụta na ọ nwụrụ anwụ wee lue taa, ịmalụ na ife niile fa onyinye fa rapụ n'ụwa bụ agwụ agwụ ya na-akpụ ịnya bụ ọkpa nkụ agwụ agwụ isi enyi kpata na ị na-eyi, ị na-eyi akwa iyila akpụkpọ agụ, iyie isi enyi, iyie enyi. Ọ ebe a, ọ site n'ọkpa nkụ agwụ a ka Igbo si wee nweta amamife nke a. Ọ ebe a ka Igbo si nweta amamife nke a. Ebe a ka Igbo si nweta ụzụ, ndị ụzụ, maka na ndị ụzụ bụ the same ụmụ agwụ. Etu a ka ndị uzi, ndị ozi, ndị dibịa dị iche iche akpọ dibịa ofu onye chee na ọsọ onye kpalụ nzu n'anya, onye na-azụ afịa n'afịa, nwee shop n'afịa, nwa ife ọ na-eme ga-abụ dibịa. Dibịa master of amamife na line ọ na-eso ya na ofu ndị a bụ ndị ụzụ bụ fanwa wepụtara ọkụ. Ọ bekee bịa Igbo ekụziela Igbo etu esi enweta ọkụ. Ọ bekee zikọ Igbo ka esi enweta ọkụ, ọkụ eji esi nri, ọkụ eji akpụ ụzụ. Ọ bekee ọ mgbe Igbo na bekee nwee mmekọ ka Igbo maalụ maka nke a. Tupu mgbe a, ife niile Igbo na-eme bụ oyi oyi ọkụ ya. Igbo amarọ ka esi esi ife n'ọkụ. Fa na-eli, fa gbuo anụ, fa ata anya na ndụ, maka fa amarọ maka ọkụ tupu bekee abịa zikofa ọkụ. Ya na ọtụtụ ife ndị a bụ onyinye amala Igbo ji bịa. Nke a bụ nke site na ọkpa nkụ agwụ, ọkpala agwụ a na-akpọ agwụ isi enyi. Etu a ka o sikwa nye Igbo ife niile eji alụ ọlụ ugbo, ma mma ma ọgụ, ọtụtụ ife, ife ọbụla eji igwe emepụta eji alụ ọlụ ugbo, ma nke eji esi nri. Etu a ka fa si wee wepụtasị anya ọ site na ya bụ onyinye amala ọkpa nkụ agwụ, maka na ife anọ na ya tata bụ onyinye amala enyere Igbo, Igbo ji wee nọdụ ya. Ma bekee abịa ma bekee abịarọ, Igbo ọnya ka onye ọbụla ghọta Igbo ga-eji malụ na Igbo bụ nnaghachi azụ, maka bekee abịa wee firu naanị ee, mana onwero ka fa agwụ, maka fa abụ agwụ agwụ, fa abụ anwụ anwụ. Ya na ife na-eme kịta bụ just ife onye ọbụla bụ onye ma maka mmụọ na okike ga-aghọta nọ anọkata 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 ikuku ebugharị ọdụ igu, mana o mechaa ife niile ọ ga-eme, ọ ga-akwụbakwa ọdụ igu ebe ọkwụ. Ya na ife niile a bụ nwa mgbe nta, nwa mgbe nta n'anya mụ na anyị nwee ike bụrụ 500 years. Isi na hey, 500 years erika. Nwa mgbe nta n'anya mụ na anyị nwee ike bụrụ 1000 years. Isi na hey, na 1000 years n'anya m na gị erika. Mana etu a ka okike ụwa si kụ, maka na mụ na gị bịara ife dịka ijiji nwe only 4 days, 4 days na ndụ ijiji could have amount to 400 years. Ifu ọ na-efegara fekafekafeka ya na anwụ, ọ dịfa ngwa ngwa, maka fe nwere long to go. Ya na okike ụwa nyere ife ọbụla ọnọdụ a. Ofu ofu ọkpa nkụ agwụ a, agwụ isi enyi ya, nwanyekwala Igbo ngwa agha dị iche iche eji anụ agha dị iche iche. Mana anyị ma na ife a n'ala Igbo, ife eji ife Igbo ji emekarịsị bụ ife egwuregwu na ife ikene, ife eji ekene okike. Ọ ife ndị a bụ ee ulu. Ọ bụrụ na anyị nenebe ulu nri Webatalụ ngwa agha niile abụla ife anyị ji enye otuto, dịka alọ, dịka ube. Ife ndị a niile bụ ife eji achụ nta. Ife ndị a niile bụ ife eji anụ agha, dịka throwing spear, javelin, throwing javelin. Ọ ife ịchọ iji eme ka ịchọ iji eme. Ọ nke a kpatara na Igbo nwere egbe. Igbo nwere egbe na mgbọ, mana ọ bụrụ egbe na mgbọ fa abụrụ ka e wee jee banye na be ndị mmadụ wakpo fa. Mana mgbe Igbo kpaghalị ụwa dị iche iche, including ebe a m nọ, including Ireland, including Scotland, including parts of Europe dị iche iche, fa bụ ngwa agha wee jee. Maka na ọ bụ na ịmalụ world history, ịmalụ etu ife ndị a niile si dị tupu nwa bekee kịta wee nọchie. Mana ife niile abụ nwa mgbe nta. Ya na ife mbịa ịkọ tata bụ na ụdị ọbala bụ nne agwụ, bụ nyanwa bụ ejesia n'ọgwụ, maka ọnya ka o ji bụrụ nne. Onyinye dị iche iche okike nyere Igbo iji wee zafa dị ajụjụ: kedu etu anyị ga-esi wee mee ka ebe obibi, ebe a na-apụta ọlịlị, bụrụ ebe obibi? Aha, nsogbu adịrọ. Aga m enye unu ngọzi pụrụ iche. Aga m enye unu agwụ ji ife niile unu ga-eji wee nọ n'ụwa, wee mee ụwa ọ dịka ebe unu si bịa. Aga m enye ya unu. Ọnya bụ abịa, ọnya ka o ji bụrụ isi ya. Anaghị nọ n'isii, maka na anyị ekwuchana maka mbụ. Anyị ekwuro mbụ n'ara, mana akụzigo maka mbụ. Abịa m n'ara, bido na abụ, tụsa abụ, banye na atọ, kwuo ife kpata Igbo ji wee tọ n'okike, si na atọ baa na anọ, etu Igbo si wee nọdụ na kịta na fa nọdugo, si na anọ banye na ise. Kedu ka fa ga-esi nọ na fa ga-eme ya n'ụwa mmadụ dịka fa si mie n'ụwa mmụọ? Si na ise banye na isii. Isi kịta ka fa bido njem isi fa ji wee nọdụ, nke bụ isii: nkụzi na uzi na mgbazi na nzikọ. Ekelekwanụ m unu, ụmụnne m. Ebe a ka ozi m tata ga-akwụsị. N'izu na-abịanụ, anyị ka na-ekwukwa maka ya bụ isii. Anyị ka ga na-atụsakwa isii ka anyị wee ghọta na ọbụ na-adụ ọgụ ọnụ ndị Igbo ka Igbo ji akọwa okike fa. Ya na ife niile Igbo na-eme bụ ife niile gbakọtara ọnụ. Onwero ife dị iche, onwero ife dị iche. Ndị Igbo kwuru na ife kwụla ife akwụdebie. Onye akpata na fe nwere oke na ebe fa nwere oke bụkwa ebe fa gbaa, maka na eriri na ngwugwu fa niile bụ ofu akwali okike. Ekene m unu, ụmụnne m. Unu emeela. Daalụ nụrụ nne. Ka ọ dịkwanụ n'izu ụka ọzọ. Nọdụnụ mma, anyị ga-afụ. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ọkpụkpụ unu bụ ndị Igbo bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na arụ bụ nke unu. Dịka unu si mata, site n'ebi ebi lue n'ebi ebi, nke a bụ agwụ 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 na agwụ agwụ. Daalụkwanụ, ndị nke m. Ka ọ dịnụ n'oge ọzọ. Ka emesịanụ.